United Progressive Club India bụ international. Progress anyị ga-aga n'iru. United Progress. United Progress. United Progress. United Progressive ndị ọma Vadik Ugochalacha na-echu echu n'ụwa. United Progressive ndị ọma. United Progressive Club India. United Progressive ndị ọma. Ifefa na-emerika. United Progressive ndị ọma. Fa na-enyela onwe fa aka n'ụwa. United Progressive ndị ọma. Ofu obi ụka fa ji aga. Ịfụnanya na udo na ọganihu. Ịma na afa abaghị eketa ọwọlụ ngịga n'India. United Progressive ndị ọma. Oyo amala. United Progressive ndị ọma. Kilikisama. United Progressive dị ka anyanwụ maka anyanwụ Chukwu kene n'ụwa. Ọ na-awala ọra niile, ọ na-awala onye mma. Anyanwụ Chukwu kene awala onye njọ. United Progressive ndị ọma unu dị ka anyanwụ ụtụtụ adaechi echinu, mana ọ bụ m Igbo be anyị Indian Kavanazi jebilinu fa wee jika aka ọnụ wee kpa eketa ọwọlụ ngịga. Ọ bụ gịnị ka kpọrọ fa n'ụwa? Let's go. United Progressive Club ndị ọma. Oyo amala. Obone ndị nọ n'ọgbọ. United Progressive ndị ọma. Egwu ka ọ bụ. United Dị ofele na ị Progressive ndị ọma. Ọ dị isi obula egwu ụmụaka nọ. United Progressive ndị ọma. Ọ bụ mụ bụ onye ọma Tochukwu na mmadụ. Nnụnụ Chukwu bi n'ọzara. Onye ndị mozi na-agwa okwu. United Progressive Club India na Fabri International. Ifefa na-emerika n'ụwa. Anyị bi na India.
ofu obi ka anyị ji aga anyị bi na India ofu obi ka anyị ji aga ka ndị ekenezie ndị anyị ji bilinu na mmadụ ebikanụ chairman of Progressive bịakene n'izu keme Mr. Ikechukwu Franklin aka Ike Fineboy, Chief Executive Chairman of United Progressive Club, Mumbai, India. Onya Bakuna Takasi, one of Mbise. Akuna Takasi. Odogu n'izu keme onye isi abada nwere onye na-ekwesị ọtịlị mma ya chi ọsọ Ike Fineboy onye isi bụ onye isi anyị dị royal maka na ọchịchị nwere onye ọ na-ekwesị ekwesị Icheoku nọ n'ụlọ mana ugbenye na-asụ n'afịa Pioneer member UPC Vice President Abataziano UPC Club India onye ọma IE Don aka Ifedichukwu n'aka na nya bụ Vice President UPC Club India Ifedichukwu n'aka Kaimonia Ezomogo ndị onye n'ụlọ aka erika nne n'ụwa ndị obogote na India na-erika eya onye ọma IE Don aka ekpuchi ọnwa na Mumbai, India onye ọcha bịara ụwa n'oji nwoke malụ mma ka nwaanyị afụ dị mkpa anụ isi ego IE Don n'ezie na ezigbo dozi akwa nwaanyị ọmana ọmaobi die lọlọ nwaanyị manarịsịa obiọma IE Don ọ dị ofu na mba anyanwụ ụtụtụ international lọlọ eze nwaanyị ka ibe ya Oliakụ One na Mumbai, India. Good morning, India. Good afternoon, Nigeria. Ndị ọma si ama obodo Banku in Enugu State wepụtazianụ ọya balụno onye ọma Tochukwu Ekene the pioneer member UPC ọya balị ọgaranya obi dị ọcha onye 10 million ọnọgwụ ya ọgwụ one of the pioneers aka na-ede akwụkwọ abata nke ide ka ọnụ ga-ekwunu anọmụ aja aka aja onye 10 million ọ dị na Nweliakụ 1 Ebu Secretary of UPC Club ọ dị na Nweliakụ nwa furu
fụrụ ezinụlọ ya ọ dị na nweli akụ odogwu si Enugu steeti wepụtazi anụ ọ dị na nweli good akụ morning Indian good afternoon Igbo land ọ dị na nweli akụ ọ dị na nweli akụ n'izu keme onye 10 million n'Igbo ọchị nyere ya ugo ọya abalị ya anyị ekenezianụ financial secretary Obigo Nigeria Limited Chukwunonso Henry Ọmụdiwe Adịya ezi nwasi ọkụzụ in Oyi Local Government Area Anambra State aka Obigo Financial Secretary ọrụ Igbo youngest landlord ezi oyi mụ n'otu nkwọ Obigo strongest usu na Indian onye omekene yo Obigo nwa nwanyị ọkụsụ aka na-esiri ọra na main market Ọnịcha Mrs. Ugochukwu Ọmụdiwe Adịya afọ mụlụ ọgaranya mana ọnwụ gburu nna ya ajọka maka ọdịba ntị n'ụlọ egwu m ga-eme ya lenu mana isi n'ụlọ egwu m yi ekwe n'isi mụ bụ nnụnụ Chukwu aka na-edebe akụ n'ọbata treasurer n'Osobili ụlọakụ Okore Emmanuel Bright ụlọakụ 1 na Mumbai India ụlọakụ na India aka gọọmenti ụlọakụ ọba ego ụlọakụ ego dị mma n'aka ego na ọbala na ụlọakụ na India anyị ji ya gala ngala onyomekene ụlọakụ ọba ego oyi bụ treasurer United Progressive Club India nwafọ Amụgwọ Ọbankụ Enugu steeti isi ya na odozi akwa nwanyị ọma nwanne ka Agnes nwanyị ọma United bụ gochalachanụ ofoka kwụ na Mumbai bịa kene odogwu n'Isobili Mandela Daniel Odogwu anyị ekenezianụ Mandela Daniel ofoka kwụ na Mumbai nke izizi oyi bụ PRO United Progressive Club Ofoko Girls House and Bar ọgụ iso na Pioneer Members United Progressive Club mana ngụwa bụ chairman ndị obi nwanne Social Club ya na odozi akwa nwanyị ọma Quincy Onyinye Mandela ọya baluno
Progressive Club ndị ọma ọ bụ otu pụrụ iche ịfụnanya na udo na ọganiru gabaji agazi anyị mmekọta anyị ayọlịa na egunu ọyọ amala amala kiligisam kiligisam ekene lumo Charlie Millions Chasi Njoku odogwu Chasi Njoku Charlie Millions onye ọma ọgaranya balagwu na nwa ịmalụ Charlie Millions onye ọma Chasi Njoku odogwu na India Charlie Millions onye ọma nyana lọlịa nwanyị ọma Rebecca Njoku ndị ọma na unu si ama ndị eze ọkpankwe Enugu steeti wepụtara ọya balụ unu Charlie Millions onye ọma Chibuzo Frank odogwu nwata kwọchaka usoro ọgaranya lie nri onye ọma Chibuzo Frank nwata kwọchaka aka nwata kwọchaka nke izizi nwata kwọchaka onye ọma Imo steeti ji aga mba nwata kwọchaka ọya abalị ya ezigbo mmadụ nwata kwọchaka United nwata kwọchaka ijele na mmọnwụ zada gbana mmanụ nwata kwọchaka nwata kwọchaka ijele na-agba na Indian United Progressive nwere ife niile ọsịbụke na-ezigbo oli agwụ ya Isha Singa nwanyị onye ọcha akwụgo nwanyị Indian ide atọ South Imo steeti kosibezialụ egwu ka ọ bụ egwu ọgaranya egwu ụmụaka kpara akụ na nwanụ Obichili ụzọ na-eme ọ ga-abịago ọnụ ya Obichili ụzọ na-eme ọgọ odogwu kpara akụ na nwa ọgịlịga wali na nwa Obichili ụzọ na-eme ọgọ Aba fada Obichili ụzọ na-eme ọgọ bịa fụ m anya Obichili ụzọ na-eme ọgọ Emidon Akachukwu Obichili ụzọ na-eme ọgọ aka Aba fada Obichili ụzọ na-eme ọgọ 1 n'Ọgbankụ odogwu n'Enugu steeti ọgwụ iso na pioneer member UPC a na-achọ mmadụ achọ na mmadụ bụ ụbanụ maka ijiri na nwayọ nwayọ na-alịpụta na nwayọ nwayọ ka eji alacha ofe dị ọkụ Chief Okisili odogwu Chuks Njoku nna nyelugo 1 odogwu n'izulukeme Chief Kinsili Chuks Njoku
nna nyelugo 1 na Oboloado nna nyelugo 1 onye nne ya nyelugo golibe n'ụwa nna nyelugo 1 Kinsili Njoku Ofonadile nna nyelugo 1 one of the pioneers of United, former treasurer and Onowu ezigbo nwunye nwanyị ọma beauty by nature Mrs. Patience Aije Njoku nwa ọma nọ ya balonu onye anya na nwanne ya ka na-ekwunu ayili n'igwe o wee dị mmanụ ọbasie mmadụ keji aka afọ ajala odogwu afọ ajala odogwu n'isobili afọ ajala odogwu odogwu nọ n'ife a na-eme eligbo agwa afọ ajala odogwu obele nwa ka Chukwu dị na-arụ nne n'ụwa afọ ajala odogwu afọ ajala afọ ajala odogwu si Abombise local gọọmenti Imo steeti wepụtazianụ ọya abalị yo afọ ajala onye ọma Tochukwu ekene ifunu na-emerikanụ ma onye alalụkwana ụla na nke ọ na-eme neno Onowu ka ọ na-abịa Onowu United Chief Ezoti Don Tike Odogwu Onowu United Progressive Club International India Chief Eze Oti aka Don Tike Onowu Eze kwesịrị eze 1 na Mumbai, India Onowu United Progressive Club International India Onowu United the only Onowu gburugburu home and abroad Onowu United unu adịghị bụ anụ odogwu si ama ogwu ọbankwa Enugu steeti wepụtara ezigbo odozi akwa nwanyị ọma Lọlọ Vivian Ogechi Eze anyanwụ ụtụtụ nwanyị ọma ọya baluno eze sọsi anyị bụkwa n'Ọsanụ okwu aka na-agwa ụmụnne m onye jebele ije ya lụkwa ụlọ maka na onye lụọ ụlọ ọfụ ife otu na-emenụ
agbanala obodo ọsọ n'ọdịrị mmanụ n'obodo onye bụ obodo ya alụsị anụ na mma anyị ebulu nata n'obi o mana obi anyị bụ obodo anyị dị n'iche n'iche maka na nwa dị mma ọ dịlị nne na nna ya dịkwasịala obodo ya n'ụlọ ọ bụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu mana ọ bụ ndị United Progressive Club India na ọ bụ vasị nwere egwu anyị bụ uwe obi amụrụ ọ bụ otu pụrụ iche otu a na-enwomi enwomi egwu mụ ka nji jebe Indian egwu mụ ka nji ruo Mumbai kwudo ụmụ Igbo na-eme ọfụma fajikọtala aka ọnụ papa na-eketa ọwọlụ ngịga United Progressive ndị ọma unu bụ gochalacha dị etu etu United anyị mekọta ya yọrịa na-egwu nkwa amala ọ na-esheki kwa onye weziniwe onye wiwo karịa njọ ụsụ ụwa bụ na ndụ anwụ ilike ji ebi ọnwụ ibe njikwa onye bụ ife onye liko bụ na onwere ife libibe onye malechi United apụtazịa obi onwuli kafaji obi ofu obi okafaji aka ifunanya na udo na ọganiru ife awe na akalufa bana enyelu onwefe akanụ bana enyelu ụmụ ogbenye aka United ndị ọma Indian kafa na jebiru babu ụmụ Igbo banyị aka Chukwu dịba na arụmụ papa m onye ọma Tochukwu si m were egwu nwunye m ụwa nwụli n'ọba nwụlika anwụlika
Progressive Club India unu bụ ụzọ maka nọ n'iru n'iru ka unu na-aga ndachi azụ adịrọkwana ya ọya baluno United Progressive Ndiọma. asị m wele egwu oke n'elu va ndị ezi oyiva niile United Progressive Ndiọma. nke onye tinyezelụnụ ndị United Progressive na-ekele Ndiọma. ma ndị a na-akpọrọ afọ ewe n'igwenu United mmadụ erika Progressive Ndiọma. ọyọ amala United Progressive Ndiọma. nke onye tinyezelụnụ United Progressive Ndiọma. United Progressive Ndiọma.